Àtúnilọ bá kúrò lẹ́nu, àgbẹ̀fọ́lá o. Owó ebu lẹ́nu nàbá lẹ́nu wà lójú yé mọ́. Abala mo ti rí màmá nù wà lójú yé mọ́ nù. Jọba gbọ́dọ̀ jẹ́ jọba gbọ́dọ̀ jẹ́ èsì mọ́ndé. Jọba gbọ́dọ̀ jẹ́ ọ̀bẹ̀rẹ̀ mọ́ndé. Jọba gbọ́dọ̀ jẹ́ ó kọ́ bá tirẹ̀ gbọ́dọ̀ ló wà ní ìgbà àkọ́jẹ́. Àkọ́lé lọ́pọ̀ gbọ́dọ̀ lọ àgbẹ̀kúrà o.
na menu akofuna o tuwo bi wori tege muranga also BTC oyin ọcha ajali igwe ọdọ tọgburu wee saa gị mbe ise oge mmiri ese wete ete echiri m agụ mmadụ ya gara ijiri ma nna m ọgụ iwu ozi eche ihe ụlọ n'okwu mmiri ma ọ bụrụ ma ọkọchị efu ọsọ agba ọrụ ọsọ ọjị mbe ise the sunrise tabernacle ọbara tụrụ gị ya ayọ̀bịla agụ agọdịla bụ ike nke ahụ ajụbụ ego agbada ego ariwo ego ụgbọala na-eri ka mma ajụbụ ego agbada ego ariwo ego ụgbọala na-eri ka mma ajụbụ ego agbada ego ariwo ego ụgbọala na-eri ka mma ajụbụ ego agbada ego ariwo ego ụgbọala na-eri ka mma ahụile eze ugwu okorobịa tụwa ego okorobịa gbada ego maka ọrịa ugwu ego ụgbọala na-eri ka mma okorobịa tụwa ego okorobịa gbada ego maka ọmịa ka ọnụ ụgbọala na-eri ka mma ezigbo ndụ audio master group sport club sabala ụgbọala na-eri ka mma mana ọhụla ụgbọala na-eri ka mma ego ikenye mgbe nwụrụ nye ya na lụtara iwe moto ịgazi mgbe nwụrụ so ya na lụta mgbawa ele gara mgbe nwụrụ rụọ ya na lụta ndị iwe achịwa ego agbada ego ariwo ego ụgbọala na-eri ka mma ambassador tụwa ego ambassador gbada ego maka ọrịa ugbo ego ụgbọala na-eri ka mma ambassador kụsiri iwu a ihe obere nwanne ezi nwanne John Dobine bụ eso ajụ ndị ise ambassador of peace and unity alọrara ọkanibo otu ego ọkanibo obi aka ọnụ ezi nwanne erirugbo na-ejiri iru ego maka obi aka ọnụ ụgbọala na-eri ka mma chief anaghị ewuchi ọkanibo American Base Ogboni Isiọha Alambisa US Nwanne ajari igwe etuwe ego ajari igwe ní aka ọnụ maka ọrịa igwe ụgbọala na-eri ka mma ọzọ mmadụ si mma anya ndị na-azụ mma oge na-abịa mmiri ego onye ọbụla tụwa ego onye ọbụla n'igwe ego maka ọrịa igwe ụgbọala na-eri ka mma
Thank